Ndị be anyị ekenekwa m unu. Biko ụmụnne m, ejikwa m n'ọkwa dị mkpa wee bịa maka na o nwere ihe mere ofu nwoke o ji wee kọpụta ya etinye anya na mmiri wee hụ na ezigbo nsogbu dị n'obodo. Biko onye ọbụla nwere onye na-azụ ahịa, ọ gị nwa na-azụ ahịa, ọ bụ ụmụnne gị, ọ bụ enyi gị, biko kwụnụ ụtọ ntị na ozi ya kịta ma nyekwa aka tọsara m ya. Ọ bụkwa na ị na-azụ ahịa dịka onye POS, nke a metụtakwara onye ọbụla. Maka na ihe a chọrọ ịkọwara n'ugbu a bụ otu ndị omekome sikwa wee na-atọrọ ndị mmadụ ego, na-anara ndị mmadụ ihe n'ike. Ha bịa zụọ gị ahịa, iche na ahịa ha zụrụ gị na ụgwọ ha kwụrụ gị bụ ezigbo ụgwọ, ịma mma na ọ bụrụ ezigbo ụgwọ. Maka na ofu nwoke bụ onye ha megoro ihe a, nke mere o ji wepụta ihe nke anyị ncha ji wee na-ekesa ya ugbu a ka ọ hafụ imekwa onye ọzọ. Ya bụ nwoke na-azụ ahịa ụgbọala, ọ na-ere ụgbọala. Ofu ụbọchị ụmụ nwoke anọ wee bịakwute ya ebe ọ na-ere ụgbọala, so na ha chọrọ igo ụgbọala na o nwere ebe ha na-aga, mana ebe ahụ dị ha mkpa ka ha goro ụgbọala wee gaba. Ulecha ha anya, họrọ ha ọnụ ụgbọala. Ka ọ hụchakwara ha ọnụ ụgbọala ahụ, ekwuo ọnụ kwecha, ọ dabara ha. Ndị ahụ sị ya na ya weta akaụntụ details ya ebe a ga-akwụ banyere ya ụgwọ. O wee were akaụntụ details ya wee nye ndị ahụ akwụnyekwara ya ụgwọ. Ka ha kwụnyere ụgwọ, nwoke ahụ nwetakwara alert, ezitakwara ya ozi si na bankị ya, zitere ya ozi na ego ole dị otu a bụ ihe batara na akaụntụ ya. Ole anya wee hụ na alert abatago, wee sizie ndị ahụ ha gabazie. Ndị ahụ eburu ụgbọala wee pụọ. Ozi mgbe chi gbagotego n'oge ehihie ka nwoke si ka ya jee bankị, ka ya jee wepụta ego na bankị. Mgbe o jezi bankị, ndị bankị na-agwazi ya lekwa ego ole ya dị na akaụntụ ya. Ọ sị mba na ya rere ahịa, na o nwere ahịa ya rere kịta etinyekwara ego na ya n'oge ụtụtụ. Ndị bankị asị ya na o nwere ihe dị ka ego ọbụla batara nụ. Ebe a ka anya nọ wee gbafuo nwoke ebe a ka anya nọ gbafuo nwoke. O wee bụrụ na ndị ahụ bịara zụrụ ya nya bụ ụgbọala wee mere ya nya bụ transfa, bụ na ha bụ fraudsters, ha bụ ndị a na-aghọgbu mmadụ, ndị na-apụnara mmadụ ihe. Ewee na-akọwa na o nwere app nke pụtara ha na-eyuzu, ha ji na-eme ụdị ihe a. Na app ahụ na ihe a na-akpọ ya bụ ProBank ka a na-akpọ ya bụ app. Ma nya app adịrọkwa na Play Store, nke ọ ga-abụ na onye je ka ọ hụ ya ebe ahụ, na ha nwa bụ ndị na-eyuze makwa otu ha na-esi eweta nya bụ ihe. Ya mee na ewee na-akọwa na ọrụ ya bụ app na ndị ọjọọ jizi ya na-atọrọra mmadụ ihe. Ọ bụ na ha bịa zụọ gị ihe, ha zụgide gị ihe zụcha, ha sị gị ka ha mere gị transfa, emerụ gị transfa. Ma nke kacha njọ bụ na mgbe ha ga-emere gị transfa ahụ, ọ bụ na ị gaa lee ihe ego gị razi na ọ gbakonye ego ihe ha mere gị, abịazie gbakonye na ego ị nweburu enwe, ị na-ahụta ya na ego gị batara, mana ihe ndị ahụ niile bụ gịnị? Otu awa eji, ha ncha bụ fake. A na-asị onye ọbụla na-eme biznes ka unu kpachapụ anya, maka na nke mbụ bụ na ndị na-eme ihe a ejugokwa na ha bukwara ibu na-eyuzu nya bụ app. Ọ bụrụ na emere gị transfa na ị na-azụ ahịa, emerụ gị transfa, ị nweta alert, ozubeghị, a sịkwana na ị nweta gị alert ka ize ezi obi gị si ndị ahụ pụba. Ị ga-aga n'iru na icheki ya, were mobile app gị wee cheki ya. Nọ ya ka na-ekwu onye ọbụla na-azụ ahịa, biko na iji ntọntọ fon na-azụ ahịa kịta, ọ dị mma mana ọ dịchaghị. Maka na ọ bụrụ na ntọntọ fon ị ga-ejinwu mobile app wee chekie ya, but ọ bụrụ na smartphone ị ga-ejinwu mobile app chekie ya. Onye ọbụla na-azụ ahịa, download onu mobile app, download mobile app gị. Ọ bụrụ na ị download mobile app bankị gị, mgbe ọbụla ụdị ihe ahụ batara, nwanne i chekie ya na your mobile app, marakwa ma nya bụ ego ọ banyekwara na akaụntụ gị ka o kwesịrị. Ọzọkwa ị ga-etikwa wee gbanarakwa nya bụ ọnwụnwa bụ, ọ bụ na obere fonu ka iji azụ ahịa, nwanne m, ihe ọzọ ị ga-eme bụ, ọ bụ na ha mere gị transfa ahụ, ekwekwana ha pụọ, were ATM, chọọ ATM ọbụla nọ gị n'akụkụ, were kaadị gị tinye ka ị chekie ya ka ị mara. Ụzọ ọzọkwa ị ga-eji wee mara ma ọ bụgodị na iji obere fonu na ya bụ transfa ha mere gị bụ fake one, bụ nya bụ meseji ahụ ha ga-esendịrị gị ga-ebu something na that their narration, ebe ha ga-narrate gị ihe, ebe ha ga-esendịrị gị nya bụ meseji. Ilezi anya, ị ga-ahụ ebe edenyere ya ProBank. According to them, na ha sị that na ọ na-ebu ProBank, mana ịmago na anya ndị mmadụ na-adịcha n'ụdị ihe a, na ahụra na nọ bankị na aha bankị gị bụ ihe o bu wee zitere gị ozi, onye ahụ atọsazie mmụọ ya n'ụdị na ego ya abatago. Biko onye ọbụla tụsaranụ m ozi ya nke ọma, maọbụ nwanne gị ma ndị POS ndị POS ọbụla ga-akpachapụkwa anya, maka na ha nwere ike bịasị gị nye ha ego na-edo otu a ka ha transfer gị ya, iburu ego onye ha transfer zieri gị ya. Ma ije ha cheke your mobile app, ịma mma na ihe ha mere gị bụ
fake transfer ka ọ bụ. Biko na ụmụnne m, ihe njesi ka m weta ihe anụnwa bụ ka anyị ji ya wee chekwebe onwe anyị, wee chekwebe akụ anyị, maka ọ dị mma na mmadụ kpachara akụ onye ọzọ abịa narịa ya anya ọcha. Kesara ya nwanne gị, kesara ya enyi gị, ukwu na ibe gị, onye ọbụla, ma gị nwa na-azụ ahịa. Biko ka uche gị dị ya. Ekelekwa m unu. Ndewo.